na ha 6 ga-akụ mmadụ a ga-asa 7 8 ọbanye were ebe to 10 na asa gere ihe a ga-akọ distin na kọs ana m apụta ihe jos n'ụkwara kwakwa na bathroom si ka m mara ma nwere ụmụ ihe oke bikọs oke na-ada arịwagasị na ebe a n'anya ya hụrụ onye baga bathroom ụkwasị ọkapụ ga-apụ ọ mesikwe ya bakwa kishin kwa ihe mmụmụ Igbo anaghị ahụfọ na disko vidio Chineke emekwa ebere ka ụfọdụ ka bless ụfọdụ ka ha shi nga apụọ ka enwetu space ka ha awụsị ha fega n'elu ka Chineke mee ka ha hụọ nnụnụ ka ha hụọ nnụnụ fepụ just lenu ka ụnụ lenu because ọwụsị mkpughe ọwụ mgbe m na-asị na-ekwu just imagine ahụla m ya na o meele pịọ ọtara just look at ọmabana filie na no right ya akwa maka oge ọzọ ụmụ nwaanyị niile ụnụ ka m na-agwakwa ihe any other day m ga-apụta hụ onye na-agba perfume by 10 vidio si agị na-egosi ya tu Buhari ọtara